Igbo mụrụ nze mmụọ ọzọ ụmụ ihe anyị ji maka ya wee bịa n'ụbọchị taa. Anyị na-asị ka Ọmaka meela anyị. Chetanụ na Igbo na-ekwu na-asị na ebe nwata na-ebe akwa alụ aka na ọ bụrụ na nne ya nọrọ ebe ahụ ma a na nne ya nọ ebe ahụ. Ụmụ Igbo, ọ bụrụ ilu ka anyị bịa ịtụ n'ụbọchị taa, kama anyị bịa ịkọrọ unu ihe mmelụ na 6th day of August 2024. Unu ga-anagide m, anyị ga na-asụ Igbo na-asụkwa n'olu ndị iti. Enwe nwanne anyị nwoke nwa afọ Igbo. Igbo na-asị na nwa nwoke ya bụrụ nwoke, nwa nwaanyị ya bụrụ nwaanyị. Ọ ifu dị mkpa, ifu ogologo ime. Negodinu nwoke m, onye anyị na-ekwu maka ya bụ nwanne anyị nwoke, ofu onye n'ime ndị Igbo ji biri, a na-akpọ Injinia Dr. Ono Chukwuma Godfrey. Nwanne ihe imere atọka m, ihe imere atọka m. Maka anyị na-agbasa asụsụ Igbo, ana m asị na ọ ga-adịrịrị na mma. Nwanne anyị nwoke anyị na-ekwu maka ya natara nzere mmụta PhD on 6th day of August 2024. Ọ bụrụ sọsọ na o mere nke a, ọ bụrụ na ịfụ akwa oyi bọsị ọ natara nzere mmụta, ọ bụ ekike nwa afọ Igbo. O kere ekike ka Igbo si eke ekike. Mgbe m jụrụ ya, mgbe m ji nwoke amadi a ka ihe na-emezi ọ ka esi emezi ya, ọ sị m na ọ dị n'iwu ha. Maka na ihe iwu ha kwuru bụ na ọ bụrụ na ị nọrọ na corporate, that is nke ndị oyibo na-asị akpọ corporate, ma na ị ga-anọ 100% Nigerian attire. Nwanne anyị nwoke wee gụsịa ihe ederede ndị a wee sị ka ya nọ na njirimara ndị Igbo. Mgbe e fụrụ nke a wee tọọ m ụtọ dị iche, wee sị ka m wepụta ya n'efere akwụkwọ a ka m wee kụziere anyị ihe. Maka ndị na-esonye n'ịgbasa asụsụ Igbo, ana m asị na ọ ga-adịrị unu mma n'Eke, ọ ga-adịrị unu mma n'Orie, ọ ga-adịrị unu mma n'Afọ. Ihe anyị na-ekwu maka ya mere na Nnamdi Azikiwe University Ọka. Ebe a ka nwanne anyị nwoke bụ Injinia Dr. Ono Chukwuma Godfrey. My brother, ihe mere atọka m. O nwere otu ọzọ esi agbasa asụsụ Igbo na-abụrụ otu a. Gekwenụ ntị, maka na Igbo si na atụọla ọmalụ ọmalụ, atụkwara n'ofeke ofeye isi n'ọhịa. Ọ sịkwa na ọ dị n'akwụkwọ iwu ha n'ọnụ ndị iti, it is written in their rule for you to appear corporate or 100% Nigerian attire. So before you do anything relating to this, nwanne m nwoke na-enekwe ma ọ dị n'akwụkwọ iwu unu. Biko onye ọbụla pụtara ozi a tụsaa anya ya, maka na nwere ya ga-agwa gị nke a mere na Nnamdi Azikiwe. Ọ mụnwa na-agwa gị ya n'ụbọchị taa maka na ọ gbasara asụsụ Igbo. Igbo mụrụ nze mmụọ ọzọ, ana m asị ka Ọmaka meela anyị. Ka anyị cheta na onye kpọọ ọba ya mkpọkọrọ, agbata obi ewere ya kpọọ ntụ ka ọ dịba.